Omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja ala Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị ihe esiri gị ike, chigata ọkụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa ọkụ ochie nke ala nna gị, kọsara ya etu o si wee dịrị gị na ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo dị wee na-asị kedu ka o si dị gị gịrị na nna gị na ị na-akpọ nna gị ga-alụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị. Ndị nna gị ha etinyere gị aka na ahịhịọ ihe bụ mkpa gị inweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna gị ha, hapụ ya ancestors, wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe na anụ olu agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa n'ebe gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee bido? Nke bụ eziokwu, ị ga-esi ndị bụ ụzọ bido ndị mmadụ bifo isie wee bido mmadụ gị. Edu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọkụzuru abụ onye nsọ nke ndị ụka anyarị, ọkụ ochie nke ala nna gị, ọkụ ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ anụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye alụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors dị na-akpọchi ndị ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ gị ahụ. Ọnya ka ndị na ma anatago na be nna ya gasị ka anyị dobiri ya n'ebe a. Ụmụ ọdịnala Igbo, anyị abịakwana n'oge awa nke eziokwu ka ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi n'oge awa nke eziokwu.
abụ m onye isi ịchụ aja na Ugochi tụbọrọ na temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi ịchụ aja na Odinana Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Oraifite dị na Anambra State. N'ụbọchị taata bụ afọ, asị m na afọ ga-afọtara anyị ihe ọma, afọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m nọ n'iru ka anyị ga na-aga, maka na oke enwe bụ n'iru ọ na-ama. Asịkwazi na mmapụ adịghị egbu awọ, na anyị ga na-ejere obodo na-anakwaziri obodo. Asị m ihe anyị eri bịa, ihe eri ya bịakwana. Asị m na ọ na-eme n'iru na anyị ga-anọ n'azụ, ọ na-eme n'azụ na anyị ga-anọ n'iru, ọ na-eme n'ihu n'azụ na anyị ga-anọ n'etiti. Asịrị m na ejiri ọmụnwa adịbe eme mgbọrọgwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na Odinana ya pụrụ anyị omekụwa were aja ha wee fụ. Asị m ebe belu ugo belu nkesa ibi ebe na ya gosi ya ebe ọya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọya ebe, asị m nkwukwa ya ihe m kwuru. Asị m onye si na akwa ya macha mpama ya bara nke ya. Onye fly lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya mee anyị. Ọsị asị m nwa ya ọzọ anwụzi na ya ọ na onwe ya nwụọ ihe m kwuru. Asị m onye si anyị nwụọ, onye a nwụọ ka anyị jee akwụ ya. Asịrị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ n'ụkwụ anyị apụọ ya ama na okwupụgoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọkụkọ na-akpa na-abacha na aja ọfịa ma na-abụ onye nwunye. Asị m na ọkwụ n'ụzọ wee na-eche anyị na ụkwụ ya ejie. Onye si na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye ahụ ike ihe anyị na-eme wee nwe isi. Ise abịago m n'oge awa nke eziokwu. Isiokwu anyị nke ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara installation mmụọ, etu esi ewube mmụọ, ọ bụ okwu mmụọ, ọ bụ okwu arụsị, nke bụ eziokwu n'ihe gbasara installation and reinstallation of ezumezu mmụọ dị iche iche n'ala Igbo. Ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ have said a lot of lies against ọdịnala Igbo, just giving the dog a bad name in order to hang it. I'm here dịka onye mgbasa ozi ọdịnala Igbo to tell you the gospel truth. Ọ bụrụ ndị bịara abịa ga-agwa ya our own history. The colonial master, the ndị anyarị, the early missionaries can never tell us our own story. Do you know what they did? They distorted the facts in order to achieve their aim. They coerced some of our forefathers to fall to become their victim, to fall to some of their selfish interest. I will give you an instance. But before Nganiru, Kabi isiokwu anyị ji bịa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6th. Kedu ihe ị kwesịrị ịma gbasara aja? Aja abụọ aja anyị na-achụ n'ime tempụl. A na-achụ ụtụtụ ọbụla. Aja anyị na-achụrụ ndị dị iche iche, ndị enweghị ike ịchụwu aja ndị a n'onwe ha maka ihe nke a ma ọ bụ nke ọzọ. Ndị nọ mba dị anya na ndị nke ọzọ ọgwa ndị mma uru ọbalụ aja a na-achụ n'igwe. Ihe aja a na-ala asụ 14 good days ọhịa a na-achụ ya bụ aja. Ọ ga-ebido na 6th wee kwụsị na 19th. Na that 19th anwa anyị ga-achụcha aja ụtụtụ n'oge ehihie, egbuzie eburu a ga-eji mesara ka ndị mmadụ erikwazi ya ma ṅụọ. Aja mbuli elu, aja ịpụta ihe.
ọtụtụ ndị mmadụ esigo na aja wee debe ude. Agwara gị kwụ stop lamenting. If you don't like what is happening to you, na-esonyere anyị na aja dị etu a. Mana you must be conceived and convinced that distance is never a barrier n'ọlụ mmụọ. So ihe m na-ekwu bụ na aja abụọ aja m na-achụ for years back mgbe m batara n'ọdịda before my ezumezu wee sị m mee ya bụ aja ka ọtụtụ ndị mmadụ ndị nọ n'ọnọdụ dị ya na sonyebe na ya bụ aja na ihe ịrịba ama ga-ebido meme na ndụ ndị mmadụ. If you are a human spirit here on earth, you must have time for prayer of gratitude and sacrifices. Believe in me, it works like magic. Ọ na-ede ede, aja mmadụ na-achụ na-ede ede. They gradually they are paying up your debts. When the flow, the benefit of what the sacrifice you have participated will start flowing back to you. People will be asking, no, the mana they don't understand how this work. So each is so in Anyabaja, one did this with Naja, months, Hamadugo Makanyabaja. Oh, what in this year, goodness, when I see last year, Yabaja. Once yet in the Kuru go throughout the year. So each is so in Anyabaja, you get me forward or 3 prayer requests. Then mail donation of token to my account. I want a one is ziless on Yabu Najambo. Chat na WhatsApp 080578376772. Can you get a number here? A token. Then for their 3 prayer requests. You will just win a Yabaja. Or a Yabaja. Kaisi. I got out the material said ya to Yabaja daily. Then the Kenya Mesaraka. Then a guy you were to be able to go, Mamma Mihaga, I get you a Mesaraka. Was Anna Chicotia. So, I only won here for the first time. Go and give you an assist. So, I want to show you when I have a hope that chatting before the time. A book will give before the time. At least I get a book reading from now till 50. With deadline. After I na-agba, a na-akwụ ụgwọ wee na-agba afa. Mana canceling anyị na-eme bụ free. Mana ụbọchị ọbụla ụbọchị anyị enwekarị canceling ụbọchị ụka. Ụbọchị ọbụla ị ga-abịa, you must book appointment with me. Maka na ụbọchị ụka ọbụla a na-enwe number of people m enwe ike ifu for the day. M enye adequate attention. So you must book your turn. N'ụbọchị tụwara na temple. I na-adị busy during the morning time to the afternoon time. Mgbe anyị na-eji enwe time for ndị mmadụ bụ na ọ bụrụ ordinary day from 4 o'clock, maybe from 4 to 5. But you must book appointment with me. I had a shop, but I told me I did chop chop. And when you come on our food, it's in a easy from far place. Cabo, he was a rema. Then, because of see, it was a rema, no guy, I know life now, bo. Ulu balo. Give me how things work. I do answer my call myself or respond to messages myself. I may pick up. A man and busy. Then drop voice notes. Believe in me, when I'm less busy, I will be able to respond to all the messages dropped. Whether it's a written message or voice note, I must respond. The same day, once I'm less busy. Now, ka anyị gaa n'isiokwu anyị ji maka ịbịa. Isiokwu anyị ji maka ịbịa ma explain here in batch by batch. 1. Gịnị bụ mmụọ?
kedu ihe ị kwesịrị ịma gbasara installation then kelu ka esi eme ya bụ installation ọ ihe ndị kwesịrị ịma ka mma alụghị atụ enwere ọtụtụ lies ụfọdụ bụ ndị dị ignorant of how things work over the years have said a lot of lies against Odinana Igbo which is never true. Ụfọdụ ga-asị gị na arụsị bụ na-egburu mmadụ wee hibe arụsị. Onye na-ekwu ihe a is he an authority in Odinana? All story, this is phantom stories ekretiri ka e wee tie fear n'ebe ndị mmadụ nọ. Nke bụ eziokwu na ezi asụsụ bụ if you have the authority, you are ordained for that particular mission as nnukwu onye nchụaja aka ji ọfọ dịka okenye ma elder mmụọ wee họrọ gị dịka onye ga-eje ozi n'ụdị ọnọdụ a, you have the power to consult and invite and above all install the entities of past, because you are a human spirit and dịka onye nchụaja you have the power. Ka mmadụ atụ kedu ihe kpatara o ji agba ndị mmadụ gharị ma ọ bụrụ na ekwuo na-ewubelu akpọtụrụ mmụọ dị iche iche n'ụzọ dị iche iche without committing barbaric act or committing dastardly act in the name of installing Arusi. Genti, I want you to listen to me without biased mind, to know the truth. It will interest you to know. Odinana Ogbuefi na-aza abụrụ jos Ogbuefi mmadụ nọkịtara gbuo wuoro ụmụnna efi zawa Ogbuefi no echiri m ọzọ nchiri abụrụ ọzọ ma echiri m dị ọzọ bụ ọzọ karịcha ọzọ Eze-Ana chichaa ya gbuoro ụmụnna m efi gbuoro ndị nze gbuoro ụmụnna m efi gbuoro ndị nze niile nọ na oraifite efi. Onye ọbụla bụ onye nze nọ na oraifite knows Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Nnọkwa m n'otu ọdịnala dị iche iche bụrụkwa ofu onye n'ime ndị na-efere adị otu chi n'usoro Godian religion, African traditional religion, otherwise known as Godian religion. So the issue of Odinana, I will say that I'm an authority in Basalo, Nkowa Basalo Odinana, because I'm an insider. Some people normally talk about Odinana based on hearsay. Before we have for agotara social media, for the but I can tell you, some people now masquerade themselves as Odinana people, but in actual sense, only again if you have really the Odinana. Ụfọdụ n'obodo Igbo, ụfọdụ n'ebe dị iche iche na-akụzi ihe dị iche iche, mana nke bụ eziokwu na ihe a na-akụzi abụrụ ọdịnala. Dọtara ya, ọ bụrụ na mmadụ bụ spiritualist ma mmadụ
belong to a group of some foreign religion, the person will not be able to understand the rudiments and the fact about Odinana Foundation. Akụwagoro m ụnụ si ụnụ na anụna m dispute no nwere some few cases maka na onye ajọ omume bụrụ eze o nwere ike commit atrocities, and for the fact not commit atrocities does not make or justify the fact or prove a point na every king is evil king. No. Ike nwere some pockets of some evil men out of their own ignorance. Then, when ọchịchị baa ha n'aka, they might decide out of their own volition to go out of the lane and perpetrate evil in the name of Odinana. Odinana dị nsọ. As we speak today, enwere ọtụtụ ndị mmadụ hide under the umbrella of Odinana na commit a lot of crime, na-eme ọtụtụ ihe ọjọọ obodo na-asọ nsọ. Ndị na-eto abụrụ onye ọdịnala. Onye ọdịnala na-asọ nsọ, respected the sanctity of life. Ezigbo onye ọdịnala can never indulge in crime maka na nsọ ana sọrọ ihe ọbụla bụ crime nsọ. Nsọ ana forbid gị from taking another man's life. O nwere ụbọchị je na my YouTube channel ị ga-afụ ebe m kụziri nrọnụ the series of the 10 commandments. Ngwa na 10 commandments bụ nsọ ana. Ọnyanwa bụ iwu ọdịnala. Wee gwa na 10 commandments does not belong to Christendom. Ọ iwu Chukwu okike nyere mmadụ. As a manual, a two human being will live in harmony. Do you know why I'm trying to digress a little? For you to understand where I'm coming from. Na-enwere onye wu chief priest. Arusi dị na Bono. The person will be an evil person. Because na ndị ezi omume gbakudoro azụ. Some men with good heart, some of them decided not to get involved because of their ignorance or one reason or the other. Now, some of these evil people now seize the opportunity of the vacuum, created vacuum, to be perpetrated evil in many places, not all, few places. But yet that does not support or make it right. Or I cannot use because the person committed evil now justify that the entire Odinana is evil. No. King David committed murder by planting and killing of Uriah and took his wife. He committed evil. But that does not mean that all the kings in ancient time committed evil. Do you know why I say this? Some people will start telling me that no one chief priest in one, none of beha, no into evil, and probably they make the Moody red-handed. Opuro Odinana send the onye Opuro kwano mmụọ obodo ọ na-enede anya sendịrị ya. Onye dị njọ dị njọ, whether ma ọ na-eje ụka ma ọ bụ na ọ na-eje ụka, whether ma ọ nọ n'okpere dị iche iche, okpukpere ọbụla nwere the good and bad. Etu a ka ọ dị na ndụ mmadụ. Ebe ị kwenyelụ na onye ụkọchukwu gị edeghị anya n'ịbụ onye na-eje ụka Rom. Now, na ụkọchukwu were achịcha kwuo okwu odido dị asọ, ọkpọtuo
chi ndị ụka ọbịa bụ Jizọs na anyanwụ achịcha ọ kpọtụcha ya o jere flet ya o segbuolie o mesịa o burie na mostras o burie o jedowa na chapel na tabernacle ọba wụọ ya den ndị mmadụ eje ebe ahụ na-ekpe ekpere believing na-agbọtụgochi ha closer to them. All the same okwu power of the words. All the same okwu anwa ka ndị nna nna anyị ha kwubiri wee kpọtuo anjelu nke Chukwu na-abịa. A gwara gị na enwere okwu mmụọ dị arụsị abụrụ ndị abụsị okwu mmụọ enwere. Ebe ọbụla enwere adọtụrụ arụsị a ga-enwe okwu ana ya bụ mmụọ. O nwere mmụọ iyi eje na ya bụ na mmụọ nwere arụsị nwere mmiri like ụlọ asị dị be nna mbụrụ the elders in my clan mmụọ ya wuchi priest there. Now ya bụ arụsị nwere ana ebe a dọrọ ana enwere okwu mmụọ nwoke bụ ụlasị nwekwa okwu mmụọ nwanyị bụ ogwugwu nwekwa udo bụkwa nwoke nwekwa mmiri so ya bụ arụsị nwekwara akpụ mmiri ịghọtara ya nwekwa okwu mmụọ yi eje na ya ọ bụrụ na ọjọọ su udo nwere mmụọ ọzọ nyara ya nọ nwee nke ị ga-eje na ya ọ bụrụ na ọsọ ogwugwu nwere mmụọ ọzọ ya na ya nọ. Nwee kọwalụ gị na enwere okwu mmụọ dị iche iche example n'ebe adọghị ana kwubie okwu were ọfọ kwubie okwu kwuchie okwu tiri ya ọfọ mmụọ abatago ebe anwa ịghọtara ya. Agwalụ m gị na enwere ihe a na-akpọ mmadụ ịdọ ana ngwuru. Enwere ana ngwuru nwa ana ụmụnna ana ngwuru bụ gị nwa nwe ngwuru. Agwara m gị na mmadụ agha emere gị nwere dibịa ya eji aka emere gị gụwa ya eji aka mie. Ọ bụrụ na mgbe dị na-enwe chansị ejebe mmadụ eje alụ ụla dị m enwecha maka na ọrụ dị na tempụl dị 2 ụbọchị. Ihe nwere ike imede wee gaịdị gị na-agwa gị ihe ị ga-ekwu jiri ọnụ gị kwuo ya wee hibe okwu a na ngwurube nna gị. Ọ nnekwu ka ije echi chebe ihu n'anyanwụ weta okwute weta ogilisi 4 egbuchisiri 4 ọnya ka ị ga-eji chebe ihu n'anyanwụ. Weta nzu gị weta edo weta nkwụ ọkụ weta nnekwu ọkụkọ weta ọfọ eweta ọfọ anwa ọ bụrụ na ọfọ eji ewata n'ukwu ọfọ na ọfọ achagoro acha ịmazie na ọbara zuru ịnụchi anụcha maka achaghị acha. Mana ọ bụrụ ọfọ egota n'afịa onye na-aga edegị dibịa na-aga edegị onwe ihe eji anụcha ọfọ ọnụcha ya wepụ ụchụ na ọrụ akwụ maka ndị bikasịrị ya aka odewe ya bụ ọfọ o wee kwuo okwu weta ọjị wee gọọ ọfọ kwubie okwu n'ọta ka nyanwa bụ ezampụl n'ọtata ka mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ndị ọkpara enye obi bụ nna m n'ọta ka m na-adụ ana ngwurube nna m wee na-akpọku ndị ana ndị nna nna anyị ha ndị anịkantana ndị tọrọ ntana ngwuru a ndị niile biri na ana n'ọnụ ka nna adọrọ ana taa n'ihu ana ka nna adọ n'ebe mma anọ wee na-communicate with the gods. Na taa nna adọ ana na ana ngwuru a ama ajụwu n'oyi n'ọya ekpowu n'ọkụ agụwazie m ọfọ dị iche iche nkọcha ọfọ dị iche wee kwuo n'ọta ka nna arụnye bụ adọ ana ngwuru ewere m ogilisi anwa
chetakwa na m chere ihu na east ma akụwara ihe iche gị na isi pụtara wee na-asị na taa ka gị mụnwa bụ Eze-Ana Ogbuefi Eze-Ana Ugochi na-adụ ana ngwuru a na tata bụ afọ adụnye m ya n'ime ana eweta m ọzọ na nna adụ ya na afọ abụ na afọ adụnye m ya n'ime ana na nna adụ ya na nkwọ abụ na nkwọ adụnye m the second one na nna adụ ya eweta m the third one na nna adụ ya na eke abụ na eke adụnye m the third one na m na-adụ ya na ori abụ na ori adụnye m the fourth one. Ọ ga-adị four corner that is representing east, west, north and south. Ghọtara ya? Four corner. Enwere ntụọ nzu ma alụ ha nzu because that is like I'm anchoring the power, the ezumezu, the power from east, west, north and south. I'm anchoring them there. Wee kwubi okwu dịka onye bụ okenye onye na-enwe mgbu maka na asị na nwata biri ụlọ okere mmụọ ị nwere ike ma ha bụrụ dị okenye of the overall family mana inwego ya own ana obi ya yi kwa ngwuru nke onwe gị ịbụzi dike eta gị bụgo okenye maka na asị na nwata biri ụlọ okere mmụọ were ọfọ debe n'ala ịgọcha ịtụọ nzu tụcha ibechere ịwalụ ha ọjị tụọ nzu tụọ edo tụọrọ ha nkwụ ọkụ ọfọghị edi ya iwe were nnekwu a wee godoro ha wee sị na tata na ọkụkọ ha na ka ị na-adọta na ngwurube ndị a na ọ ma ajụwu n'oyi na ọhịa gbogbu n'ọkụ imechaa ya igbu onye bụ ọkụkọ maka akwụkwọ ogiri si adị igbucha anya bụ ọkụkọ idewekwa ya mee ya etu esi eme ọ dịbe ya aga ide gị imechaa ya etu esi eme ije sie nya bụ ọkụkọ uti ji wee kewara ibe ji one ma ọ na-etinye wee sie ya isichaa ya ịmarụgo the head the ụkwụ ya na obi ndị ị ga-ewelu wee wechiata back because isie na ụkwụ ya represent the entire meat na obi and the liver iwere obi idowere ha obi si aka obi ha nyere ha bụrụ otu idowere ha the head idowere ha ụkwụ ya kporuzie the liver pidi nyere ji wee kpọọrọ ha afịa na anọ ụbọchị na anọ nke bụ eziokwu na imechara ihe a by the power of the spoken words mmụọ agbata ya mmụọ niile akpọtụ na ngwurube nna gị will activate that particular ọgbụgba maka na is like a covenant ka ị na-enwe with ana and mmụọ onye na-eje ozi na ana call them the gnomes. Ịghọtara ya mgbe ị kpọtụziri ya mmụọ agbaratago na ọnwụ na itinyere okwute ebe mmụọ agbaratago n'ebe ahụ ị dọrọ ana immediately datọ nnekwu ọkụkọ ahụ igburu ana nwaanyị adịghị erikwa ya nwaanyị na-afụ nsọ ihe ana ọkụkọ egburu na ana nsọ ya ka ọtụọ ka ị mata na adịghị egwu egwu na na-abụrụ igwu egwu nwaanyị adịghị eri ọkụkọ ana. Ịghọtara ya maka na ana bụ isi mmụọ onye abatara na ijegoro ebe ọnwụ na enwere okwu mmụọ ma okwu arụsị ọ ga-enwe ebe a ga-asị na ebe a okwu a na mmụọ a na bụ isi mmụọ. Owegoro ihe a na-achọ ntọala ya ma ọ nọ mmụọ emere abandon for a very long time now want to revalidate it, reactivate it. A ga-ebukwa ọfọ jee n'ebe a na dị tie ọfọ na ana bifo abịabiri ịgba afịa ka isiokwu niile dị na ana ahụ ka mmụọ niile ndị agbagburu agbagbu ka nke ọ bụla senite ebe ọ na-afụ ịfụ okwu a na-apụta ọnwụ na onwere mmụọ niile akpọturu na ana fụ ka ha na-esenite na-egosisi ebe ha nọ na-egosi ebe ha nọ na-egosi ebe ha nọ ịgba afọ ahụ ihe omimi. Ịghọtara ya ịfụ na ọgwụgoro n'okwu o nwere nke mere na be nna onye nọ nnukwu nna anyị fere ya bụ mmụọ nwụrụ almost 9 years ago. Mgbe ọ nwụrụ nwa ọzọ onye nọ na ya bụ okwu mmụọ mechaa after 9 years ruo ọhịa mana mgbe onye ọzọ bataziri nweozi some certain ejimara is no longer is unattended to, so enweghị carry physical presence afa ka agbawara afa wee na-editeti ebe okwu ana dị
ebe mmụọ nke anọ ebe udo dị ebe ugwu dị ịtago because na mgbe nnukwu nna anyị na ebe anwa onye nụ ya kịta adịghị abịa nso so enwere ọpọpa ha ndị ụba so enwere ọzọ onye nwere ike isi na ebe aka okwu mmadụ na ebe aka okwu mmadụ ma ebe aka okwu mmadụ ịghọtara ya mana eji afọ wee chọpụtakwa ihe niile anwa na n'ọnwọdị esi m oru ma awụ ụkwụ na ana ọfụma o wee bụrụzie na emesịa ya etu a ịfụda n'okwu ọnụ ka e kwuru wee wube ana etu a ka ọ dịkwa mgbochi ewubere arụsị ọbụla onwere nke eji mmadụ wee nyi onye ka nna achịkọwara gị ụfọdụ ga-asị gị n'ebe na-enyiri vejin na-emere nke a no zela onwere arụsị obodo ọbụla ejiri mmadụ wee wube owezielu dibịa gwọrọ ajọ ọgwụ maọbụ ndị kere ike gboo jezie gwọọ ọgwụ na be dibịa jee gwọọ ọgwụ na be dibịa gwọzie ọgwụ nwa ma ihe o ji maka ya wee gwọọ ọgwụ ọjọọ anọ ya batara ụfọdụ ndị ahụ merụ nke ọjọọ gwọcha ọgwụ ọjọọ ahụ wee kecha ike ahụ ekele obicha ndị ya naba ahịfịa gbawa na gwuru ya maka na o kere ike ọjọọ mee ihe ọjọọ mee nsọ ala mana mmụọ dị n'obodo mmụọ obodo enwero mgbe e mere ihe ọjọọ wee mee ya no the installation is very pure. Let me tell you what you don't know. Let me use ihe ịma wee mara ya atụ n'okpukpere ndị ọcha kwetalụ na-enwelụ spiritual kada ha pụtara na-enwere 9 choirs of angels and n'ime that 9 choirs of angels ha gwara na-ekere ọrụ eke ha gwara na-enwere cherubim na-enwere seraphim na-enwere thrones na-enwere archangels na-enwere archangels and so on and so forth ọkwa eziokwu etu a ka ike ha si wee dị iche iche ha agwakwaghị na-enwere the elders na-enwere the 24 elders na-enwekwa the throne of the ihe anọ dị ndụ the lion dị na the throne wee gbakọwezie wee baa na spirituality and the primordial and the divinity so etu a ka level by level in the spiritual that enwe principalities and powers ihe niile abụ ike ekere eke ọrụ eke ihe ndị na-alụ dị iche na ihe ndị na-alụ onye kpatara eji wee nwee 4 cardinal points enwere other cardinal point enwere other points enwere the other elements mana enwere cardinal elements that na-enwere those cardinal elements cardinal would the big one then enwere the smaller elements ndị agha na-akpọ elemental beings ihe niile abụ ike dị iche iche ndị ọnwụ na nwere ike ha na-alụ ọnwụ ụbọchị nna akụwara gbasara ụdị element gwa na elementi dị iche iche na ọrụ na-enwere elementi bụ ndị na-afụ maka gịnị na-afụ maka ihe like the flowers the plants ngwa na-afa ha bụ the earth gwa na-enwere the gnomes ndị na-afụ maka the growing of the rocks ihe dị n'ala ịghọtara ya ọbọzọ na-egwazi na-enwe salamanders ma the water sprite and the mermaids and rest of them ihe niile na-asị element dị iche iche so mana ihe chọrọ iwetara gị ebe a bụ na gwa na earthly governance is prototype of what is happening in the spiritual na etu esi bịa na gọọmenti wee nwee the vice president nwee the senate house of rep nwee the ministers pamsec governors local government chairman councillors ihe na-awụ agents of government from the top to bottom. Na-etu a ka esi nwekwa in the spiritual realm enwekwara hierarchy wee gbarata so na ihe a na-eme bụ ka onye maara anya bụ o jide ọkụkọ n'aka nke a ga-eji nnekwu meweru nke a ga-eji ọkụ ọba meweru nke a ga-egburu oke ọbara nnekwu eme nke a ga-eji ihe chi ọkpa anọ dịka ebunu mmụọ nke a ga-egbukwara nkịta ewero nke a ga-eji efi emewelo ikwucha okwu a ikwubi okwu kwuo ihe ị chọrọ ọgbụgba ndụ ị chọrọ inwe wuti mmụọ ahụ ị na-akpọtu wee kpọtuo ya gbuo ya anụ mmụọ abata n'ime ya ịghọtara ya example o nwere obodo ụfọdụ mgbe gboo
enwero mmiri mana ha nwere ọgbụgba ndụ wee baa akwa, ndị okenye baa akwa wute ha wee kpọkuo ụmụ mmụọ the forces of nature biko n'obodo ha na ha nọ n'ụkọ mmiri biko sinye ha mmiri, ha wee nwee ọgbụgba ndụ wete ndị anjelu nke Chukwu ndị na-enwe n'afọ maka mmiri water elements. After ka enwechara ọgbụgba ndụ anwa ha na ndị water element a wee nwee ọgbụgba ndụ agba afa wee gwa ha na a ga-enye unu mmiri, mana mmiri a na-enye unu ga na-asọ nka na-asọ nka na-asọ nka. Enwere ụfọdụ mmiri wee kesị na nwaanyị nọ na nsọ adịghị aba n'ime ya bụ mmiri, na ya bụ mmiri a na-adị akụ azụ ya ụbọchị eke. Ana m eje instances agụcha nsọ niile anwa, ọ bụrụ na ndị okenye represent the entire community kwecha tie ọfọ na asị yes na ha akwe, then o nwere ndị isi eto a wee nwee ma ihe dịka iyi ngere ma ọ bụ nwee eze ma ọ nwee mmiri dị iche iche, ha nwere ike ekwucha ihe a. O nwere ike ọha efu izu na-atọ mmiri awa n'obodo ha, enwere ike ịnọkọta ọ bụrụ okwute mmiri ebido gbapụtara ebe anwa maka ọgbụgba ndụ ha nwere wute ụmụ elemental beings. Ọ bụrụ mmadụ ka e niri, mana ndị sịrị asị bịara sie asị wee iji wee kọta ọdịnala. Ka m gwa gị, o nwere nke bụ ọgbụgba ndụ enwere example ka m nwekwa ihe ma wee maa atụ. O nwere onye a na-akpọ Sara nwunye Abraham, nwee nwa Meri sabụrụ ya a na-akpọ echefuru m aha ya, Haga ahụ onye mụtara Ishmael. Mana nwata agwara gị na Haga ahụ bụ nwata nwaanyị Afrịka sabụrụ Abraham na nwunye Sara. Mgbe Abraham enwere ike ịmụta nwa, n'uto na ahụ adịrị ya, nwunye ya Sara wee sị ya nwa ya tesie onwe na ahụ nwa medie, o wee tesie onwe o wee dị ime. Ma ọ mụtachaziere nwa mesịa ekworo bata n'ọnwụ nwatakịrị Afrịka, nwunye ya bụ Sara wee gwawa Abraham gbasa ozie nwaanyị ya bụ nwata nwaanyị Afrịka akpọtara nwa medi agwa iko. Finally, to cut the whole story short, a chụpụrụ ya ya na nwa ya bụ Ishmael ka a jee gwufuo onye a n'ịkpa. Mana sijefu ka ọrụ Chukwu si wee dị, nwaanyị a wee wutie na-achụpụrụ ya n'ime ịkpa, wee bee wee chepụrụ ara wee bee wee yọọ Chukwu okike, the forces of nature wee fụ n'ugbo akwụ ya wee mee mmiri wee gbapụtawa n'ime ịkpa. Ọ dat mmiri agbapụtara n'ime ịkpa merụtara ya bụ nwaanyị na nwa ya Ishmael anwụrụ. Etu a ka ndị nna nna ha sikwa wee kpee ekpere mgbe gboo, mmiri dị iche iche wee sọnye n'obodo dị iche iche. It will interest you to know na o nwere obodo ụfọdụ nwụ n'ebe ha mechara nke ha mmiri si n'ala na-apụta akpọ ya lake. Eleta m ụbọchị njere Ugwuta lake, I think last 3 or 4 years ago, njere Ugwuta lake. Ịfụ na mmiri na-enwero mmiri na-ehunyeri ya, ị na-ajụzi onwe ka ga mmiri asị apụta. Ije Ugwuta lake bụ ije ta aka, mana ejibi amara gị atụ n'obodo mba Oraifite. O nwere arụsị a na-akpọ ngene, echefuna na ngene wụ arụsị nwaanyị, arụsị nwere mmiri. Mana ngene a dị na be anyị nwere mmiri a bụ mmiri si n'ime a na-apụta. Mmiri a healing water, nwere mmiri ọbụla na-ehunye na ya, ọ na-ehunyekwa na mmiri ọbụla o si na na-apụtara onwe ọgba ndụ ndị gboo. Obodo ụfọdụ onwere obodo enwero mmiri mgbe gboo, almost every town nwere. Mana emesịara obodo ụfọdụ ji nsọ ana mebie ọgbụgba ndụ ha na ha those elemental beings nwere mmiri ji wee gbaa n'obodo ha. Obodo ụfọdụ wụ obodo chụrụ mmiri, o nwere obodo mmiri dị na be ha na-atazi ata. Ụfọdụ obodo megidozi chụpụ mmiri dị na be ha wee kepụta je baa obodo ọzọ. Ihe ahụ historical fact. So ọ ndị nna nna anyị ha nwere ọgbụgba ndụ with the water elements, mmiri wee gbapụtawa na befa. Ịghọtara ya? E nwekwara ụfọdụ ndị mmiri ndị ọzọ krọsụrụ na mba, si na mba wee banye na mba wee loketi the bigger one dị na Naija bụ na River Naija. Mana enwere ndị sụrụ ya nwa ọfịa ya bụ mmiri n'ebe o si gbadite, like na be anyị na na-edobe anyị. O nwere mmiri a na-akpọ Eze. Ejego m jee n'isi mmiri ebe o si agbapụta na Nnewi, na Okwute ka o si agbapụta. Mana o si Nnewi a cut across many towns, from Nnewi to Ozugbo, from Ozugbo to Oraifite, from Oraifite
down to Atani wee baa Niger ịghọtara ya ihe niile awụ ọgbụgba ndụ ndị be anyị mere mana nke be anyị nwere mgbe a bịa bido mewe ọtọ nọ na ya bụ mmiri wee shiftuo because of ọtọrọ ndị mmadụ bido mebe so ihe na-achịkọwalụ gị bụ na the installation of even the streams enwelụ abụrụ nwụrụ mmadụ eniri and the stream wụ mmụọ ka ọ bụ ana bụ mmụọ a na-ekwu okwu mmụọ bụrụ ọsọ arụsị bụ mmụọ stream bụ mmụọ or ability of calling down the water elements have a bond with them ka ha binye n'etiti ndị mmadụ ka ndị mmadụ wee nweta mmiri maka na mmiri bụ ndụ elota when we are small mgbe anyị ka na-echu our stream that is the only source of getting water both drinking water and whatever all recently borehole pụtara ka anyị kwụsịrị ije double stream mana a na-achịkwa when we are small all that mmiri sustain anyị so aja na covenant ndị nna nna ha nwere wuti those elemental beings and entities of powers ka mmiri ji wee bido kwa ịghọtara ya ka mmiri ji wee megide wee wapụta so o nwere ihe dịka na n'ọbụ n'ọdịrị mmadụ no so mmiri bụ the activities of the water elements the same thing with other elements the ana element bụ the gnomes etu a ka esi nwekwa ọgba ndụ wee hiwekwa tọọ ana dị iche na ụmụnna m amakwu n'ọdụ na ụmụnna gị mana enwere ike eriri ndị ụmụnna gị eririe ha ụfọdụ na back na ụmụnna gị nwere ike ịnaruo ọ bụ na obodo ụnụ nwe obodo karịa te n'ọdịnala jee jụọ ndị okenye bụ ụnụ kere ebe a dọrọ ana ụmụnna ụnụ a na-enwe ebe a dọrọ ana ụmụnna are supposed to be the eldest in that your clan bụ onye ga-ebu ofe ana ọrụ ya bụ ide eje na ana anwa ụbọchị eji agụdo ya bụ ana o nwere ike ọ bụrụ ụbọchị afọ oru o jeruo ebe anwa o were ọjị were nzu were edo buru ọfọ ruo ebe ọgọ ọfọ maka ọdịmma the inhabitant of that particular community ọgọ ọfọ maka ọdịmma ndị obodo wee kwuo na ana obodo ha na ihe ọma ga na-eme na nwa amadị na ọ ga-adịrị ha mma okwute otu ọfọ na ana asị okenye okwuchekwa ọnaba gị wụ nwatakịrị nọ n'obodo ịnọ ọnọ were ọjị were nkwụ were ọgọ jekwuye o jee nọ ihu ana je ga ọrụ ọfọ ndụ ọrụ ya bụ ịda aga ọfọ maka ọdịmma nke kọmuniti and onye na-efekarị ana na-abụkarị the eldest n'obodo mba Oraifite onye na-efe ya bụ onye Ezumere that is the eldest man na Ezumere bụ onye na-efe ana anyị nwere ebe irrespective of ana adọrọ na village na clan by clan enweziri ebe adọrọ ana jikọta the entire town Oraifite n'ebe a na-akpọ Nkwedo ọ bụrụ na Igbo onye Oraifite nwere ebe a na-akpọ Nkwedo iru ebe anyị afụ ebe ukwu ọgbụ ebe a ka adọrọ ana Oraifite all the eldest man na Ezumere bụ the head na-eje efie onye fero the last one before nwụọ nke a akwabere ya ka nwụrụ some few months ago go the eldest man na by no over 100 and something years a na-akpọ ego dị so so what again now installation emere no human being was buried ana m achịkọwalụ gị mecha mma amara gị atụtụ onwe m etu a ka esi wee wube ma okwu mmụọ dị iche iche like okwu mmụọ ọ bụrụ sọ okwu a ọ bụrụ sọ arụsị bịa enwere okwu mmụọ dị iche like ezumezu ndị ichie na ngwurube nna m ewubere m ezumezu ndị ichie my clan na be nna m n'ime ngwurube m reason bụ na the only outstanding obi n'ebe anyị si wee gbasaa wee bụ obi anyị ka otu nwanne m nwoke ma agbụ ya nwanne m yes ofu nnukwu anya kwesịrị ịnọ n'obi anyị ebe anyị si wee gbasaa o wee bụrụ na ụka riri eri o wee ruo ndị o wee jee ebe a wee jee mee nnukwu nna anyị bụkwa Eze-Ana attack wepụ ya njata ọgba n'ụkwụ bụrụ ọfụ obodo ma ọfụ arụsị ma ọfụ ana ọfụ niile dị na be eke maka onye ahụ the eldest enwa na-efekwa arụsị ụlọ asị jee mụọ ihe niile ahụ ọkụ a na-ekwu otiti obi today always a mad person na nwere ihe a na-eme na ụmụnna eme onye ọbụla bụ onye Oraifite nwere ike nkọwa ọfụ nwe ọfụma ịghara afịa na melu maka onye gba ọtọ n'ome o nwere onye kpepụta wuri ya ịghọtara ya maka ya gba ọtọ n'ome so as we speak now only my obi
the more with the current EZE-ANA my clan. More don't know be na more be on but the only will be standing in my entire clan. So what did I do? When we all work, I'm going by his meals, that may restore that will be our what. Na hamel 1 or 2. Keep you na hammer that more 1 or 2, even more than Gentobalanya. Well, ha more than Obi. Yes. Again, my YouTube, you will give one but a concentration of that will be. Now that will be when we're Ogbuefi EZE-ANA Ugochi, the installation of Ezumezu each year. My king and each year, my Igbo, that will be. Onwe mmemme eme na temple na nya gbo obi ka aga na we gbunya we fi n'ebe ahụ ndị ichie nọ ọmụ onye mere install I have a man with ndị ichie gwa ha na ọ bụ na ha mere nwa na otu na mmeri install ebe obi ebe ha ga na anọ wee na-akpa maka ọdịmma anyị our families and the entire listen wee kpọtuo ndị ichie ma ndị ichie ebe nne m na ndị ichie ebe na-akpọ ha niile dị a mụnwa mere install. Once you made it to see me without the right artifacts and everything, who be open more worry and more abatania. You got a problem, mother came in here. And my chick go assassin. Only an hour needs the man there. Mano put an affair will keep walking. Jesus abatano reduce ya. Mano go does in and will keep walking. Dichi abatana na never took abata. Other irony, if they are there lied against one. Install. So Ezumezu ndị ichie bụ mmụọ ka ọ bụ ghọtara etu a ka esi enwe install ada ekwuzi aquarium dị na be nna was installed as we speak now. I can say no ori aquarium mwa restore for the ori aquarium standing ghọtara on behalf of others and my clan. I restore aquarium that was destroyed. And nobody was buried. Ejim the right, the sacrificial thing immediately. Chain anyang where restore ya to see me. On all. He may don't say that no they may exist. It is poor with the spoken words. You are one of forever. Chayuna anyang over the moon on a cathedral on a temple. Nana they are not the face east. Because none are easy, because the sun is the energizer. On day one or 2 years teacher and group na when they keep trace the origin. I can tell you, Bonya Mania, Nanya Muki China, Woro Haja, could be open fresh of Mando, restore the tenny, the body and Muabatania, Yotaria. And to get you an installation of more teacher over the teacher. I told him over one by because they don't know. Now, what are the gods of the fertility, God of fertility? More they were town. Mbaburubo, Imoko, one of Mbaburubo, not Tundod than a meta. I want a woman, okay, a woman or 2 o'clock, but you bore up at you. On 1 wine, you won't know your body. I want of my little even Mambana be an apparel more, and a dear would know what the answer will be a long more. Just all our party. Well, we are no more than that. One year, the one, Bade Jackos, Mbabia, Medenia, and they were here. Just all our party. Yotalia. So, money here, Maria. You will came out and remember, my name will remember for them before that particular day. So, then I check what on those installations. And one on KG, more mad mana anyị na-ekwukwa o nwere ike obodo ụfọdụ for the fact na the original person, the honest person mmụọ chuzuru ka ọ bịa lụọ ọrụ nwere ike rie ya etu esiri gị nwa. Yes, gị nwa na-ene m anya etu ahụ esiri gị ka esi ya ụfọdụ ndị gosiri originally na onye nwawo chief priest ahụrụ ka ọ na-enye mmụọ nri mana maka ihe na-eriri eri o wee jụ wee na-apịawa ya azụ n'ebe ọ nọ. Therefore, enweziri ike okwu mmụọ akwụrụ agbọ ofu ofeke ejedabanye n'ime n'ebe ọ bụ na onye ọ dịrị adịrị interested ka ya na-emeta o jezie ebe ahụ na-eme ụtọ n'ọdị iche iche o mesizi ọtọ n'ọdị iche iche emezi isi na mmụọ si ya mee ọ bụrụ mmụọ si ya mee
na mmekasị ka ọ na-emekasị. Assuming na Chukwu Okike astọpụrụ Abraham mgbe ọ chọrọ iwere nwa ya wee chụọ aja. Ọ bụrụ na ọ stọpụrụ ya today, ọtụtụ ndị mmadụ ga na-eje were dia first son ya na-achụ Chukwu aja si na ọdị na akwụkwọ nsọ. Ịghọtara ya? Ma Chukwu Okike si no, ha na-ebe na Chukwu Okike dị nọ gbachiri nkịtị, ọ ka emie na ndị omezi onwe ndị ga na-eme today. So ọ bụrụ na o nwere ajọ mmadụ that was once a chief priest na ogwugwu dị na be nna gị mere mpụ ma ọ mee ọtọ nọ soil ya kee n'ọbara ma ọ mee human sacrifice, that person is on his own. Ọ bụrụ arụsị kpọrịa. Arụsị cannot, arụsị bụ ihe dị asọ. Arụsị cannot say go and bring human being to sacrifice because no angel nke Chukwu. Ịghọtara ya? Arụsị abụrụ ọgwụ. Ihe mmadụ nwere ike ije sacrifice mmadụ bụ ndị na-eje agwọ ọgwụ ọjọọ. Kpatara na arụsị ada eji ọgwụ abịa n'ihu arụsị. Iwere ọ bụrụ arụsị ka a na-agwọrọ ọgwụ, iwere ọgwụ bịa n'ihu arụsị, ezigbo arụsị agbalụọ ya. Example now, ọ bụrụ na ị mere ihe ada na-asọ nsọ, wee tụọ n'ihu arụsị, iwere ụbọchị asị na onwere ihe arụsị ga-eme ka iwere ọgwụ wee bịa n'ihu ya. Ọ bụrụ arụsị dị active, onwere ihe ọgwụ ịgwọrọ ya emewu ya because ọ bụrụ ọgwụ. Ọ ndị gwọrọ ọgwụ ọjọọ nwere ike ije weruzie ụmụ ihe asọrọ nsọ wee na-emekwa ọgwụ ha ma ọ bụ mmadụ ma ọ whatever. Mana ọ bụrụ arụsị bụ a pure spirit ajelu nke Chukwu akpọtụrụ maka na ọ nọ for justice. Ihe eji kpọtụ arụsị ọbụla nwere ihe na-eme n'obodo eji kpọtụ ya. O nwere ike ọ bụrụ obodo ya na-achọ nwa adịghị enwe ọmụmụ, ndị okenye wee zukọ wee si enough is enough wee kpọtụo ya. Ma ọ bụ n'obodo e nwere ụkọ mmiri, ha wee nwee si enough is enough wee lead with the water goddess ka akpọtụo ka mmiri gbaa n'obodo fa. Ịghọtara ya? Etu a ka o si dị na installation of arụsị. O nwere arụsị wụ ajelu nke Chukwu. Ọ bụrụ na akpọtụrụ efọ ndị archangel rain example, onye abụrụ ọbụrụ Amadioha bụrụ ụlasị bụrụ arụsị nwoke na-eji ọgụ. Ịghọtara ya? Bụrụ Amadioha. So o depend on the rank. Arụsị ọna nwere ihe jikpọta ya. Nke dị na be nna akpọtụrụ ya mgbe ndị agha dara bụ ndị agha Abam na-abịa anụso ndị be anyị ọgụ. Our neighboring town dị na-egote ha ka abịa anụso ndị be anyị ọgụ ka anyị gbaa ọsọ ka ha kpakara na anyị. Ndị elders wee si na mmadụ anyị agba ọsọ na ihe nketa ya wee mee nsọ data arụsị wee putuo an end to that. Ọtụtụ a na-achụ anyị birikwaba anyị ọ ba anyị ka anyị nọ. Ịghọtara ya? Ka m gwazie ihe mere nke mụnwa mere mụnwa wee Ogbuefi EZE-ANA Ugochi just last year. Ebe m mụrụ nwa dị ana ọmụka ndị wu ndị oraifite, amụrụ nwa dị ana na ebe a na-akpọ n'Oraifite kwa vileji a na-akpọ Ụmụ Ezeopi. Yes, na Ụmụ Ezeopi mụrụ nwa dị ana bụ ebe a ka m mụrụ nwa dị ana precisely. Na amụrụ nwa dị ana na ụmụnna a na-akpọ Ụmụ Eze Nta. Ụmụ Eze Nta bụ a clan. Ọ ebe a ka esi enweta chief prince na-enye arụsị a na-akpọ ogwugwu ụzọ olu. Ogwugwu ụzọ olu abụ arụsị nwere mmiri. Ịgbada n'ebe a na-akpọ ose Ụmụ Ezeopi, ị ga-afụ na ya bụ arụsị dịrị ike na mmiri, nwekwuo mmiri ikie si n'azụ ya bụ arụsị wee na-abazi n'ime mmiri ose. Ya na mmiri ose na-eme isikọzi ọnụ, o si n'azụ arụsị ahụ wee gaa na mmiri ose banye na mmiri ya mmiri ose ga-eme isikọtazi ọnụ. Ịmakwara mmiri ose esizie taa wee baa na ije ọka ịma. So mana ndị ote nkwụ ndị nwa dị ochi nọ na mmiri anwa adịghị ekwe ka mmadụ bịa megide bịa chụọ aja na ya bụ mmiri maka na ha believe na ha nwabụ ndị nwa dị ochi ga na-achụ aja na mmiri. Atụ ha na-ekwe ka esta na pesin bịa chụọ aja na mmiri. Mana arụsị anwa bụ arụsị ikwu nne m so m alụ ọrụ na tempụl. So ya n'idiri m ya ka o wee na-alụ m ọrụ na tempụl ma sị nwa dị ana kere ihe mere wee gbawa afa wee sị m gwa bụ ihe ndị mma ewekọrọ wee je na ya bụ mmiri nwụọ na mmiri ya bụ mmiri anwa ntụnye ihe a na mmiri. Eziokwu na ụmụ nwa dị ochi n'ebe anwa adịghị ekwe ka mmadụ ga chụọ aja na mmiri, mana enwere ihe mnwa wee jewe na mmiri a ihe onyinye ruo ebe anwa wee tụọ ya tin na mmiri
wee kuru nya bụ mmiri ya nwa chịrị ajị ya wee sị ya so m mmụọ ikwu nne m ya so m na tempụl Ugochi tụọ na tempụl ka ọ kwudoro m na m enwere ike ibido ọrụ ma ya bụ arụsị ikwu nne m esoro wee na maka iyi na adị ekwe ka a chụọ àjà enwere ihe ndị m tinyere na nke eji m ego ayọrọ nke eji m ego igwe nwere ihe ndị nji m tụnyere anyanwụ mmiri ndị nwa dị ochi n'ebe ahụ afọrọ m tinye ya bụ ihe kuruzie mmiri were galọn nju wee gbara ya bụ mmiri gbarachazie mmiri asị asọ m kporo aja denụ nabazie denụ ihe ndị ọzọ niile ihe ọnụ na-eri bụ ihe m kwesịrị ịdọnye na mmiri ya nwa mana maka ihe na ọ dị forbidden afọ wee sị mụ jebe na mmiri ọzọ bụkwa mmiri dị na be anyị mmiri be nna m na ja na mmiri anwa na-erikọkwa luo m kwara ihe niile anwa bụ ihe ọ na-adọ na mmiri be nna m kpọọ ya oku si ya n'ọnya ka nna akwanyere ibu a ya bịa were yawa ibu m kwaghị agha n'ozugo etu a ka m si wee mee today mmiri ya bụ arụsị anwa ikwu nne m dị na tempụl ọgwụkwa edeba njekwute ya ọzọ ịghọtara ya na mmụọ wee gwa m na afa etu m esi wee kpọtụ ya bụ mmụọ ikwu nne m na tempụl m bịawa mmiri ya anwa m kutere na achị ya anwa m nwetara na mmiri ya anwa mbịazie m gwazie ya mgbe ahụ chụchara aja m gwa ya so m nata na tempụl ka m kpọtuo ka ọ kwụdoro m nsọ nrụgba ọrụ werekwa oke ọkpara nnekwu otu ihe aja ndị nchi wee kpọtuo na tempụl today arụsị ikwu nne m nọ n'ime tempụl nọrọkwa n'ilo ebe m nụrụ ụlọ ebe nna a na-eji egburu ya anụ ọnwụ na m anọ na tempụl anọ m n'ilo edago so ọ nwere two places maka na arụsị ikwu nne m na tempụl Ugochi tụrụ na tempụl m na-akpọ ya oku ọ na-asa m maka na arụsị ikwu nne m na-adị very powerful. Ana m abịa ka agba akụkọ nke gbasara m nwa na onwe m arụsị ọdọ gbasaziri m nwa na ndị ikwu nne m ọbụla mgbe nnukwu nna m ochie fere ya bụ arụsị nwụsịrị enwere ozi onye na-elekọta ya anya n'usoro o kwesịrị emesịa nwa mmanụ pụta ọ bụrụ ọnya ka ọ dị ọ bụrụ ọnya bụ okenye ọmagbuo na ya bụ maka ya bụ arụsị nwere ka esi mie okwu arụ dime na arụsị ya dị na mmiri mana e nwere ka esi wee nwee like a branch of it ebe a kpọgotara ya n'elu ana maka ihi na okenye anyị nke mbụ ma ọ bụrụ bụ nnukwu nna anyị enwee ego okenye na ọma na-enwe ike ịdị na-agbada na ebe dime na arụsị a nọ na mmiri everyday obodo wee wepụtazie ana ebe a kpọgotara ya n'elu ana ka ọ dị ọnọzie n'etiti ndị nna m ochie onye bụzi okenye oje ebe ahụ je na-agọdorie mgbochi o ji eri nnukwu mmemme o nwere ike once in a week or once in a month onye ahụ agbadakwa n'isi ya anwa dị nke dị na mmiri gbọdọkwa ya wee gbakọta n'elu ala die the norms emesịa n'ebe ahụ adọgụtara ya n'elu ala ofu ofeke wee je gbawa ebe anwa ruo ebe anwa je na-agụdoro agụdo n'ọnya ka ọ dị ọ banye ebe a maka na onwere onye na-enye ya bụ mmụọ nri ruo ebe a bido memezie ọ na-eme mana ihe ọ na-eme mmụọ esoro ya maka o jere ebe a na-emekasị ọtara ya mmụọ esoro ya na isi mmiri anwa ebe anwa dị me na arụsị anwa nọbụ ya originally ọ dị ejie oklozu dị ụzọ kpatakpata ọ dị abata that place maybe na ụjọ na-atị maka na aka ya adịrị ọcha ebe ọ na-anọdebe ebe agbagotara ya agbagodo ebe edubliketịrị ya na ebe ahụ edubliketịrị oje ebe ahụ ọ na-emekesi ihe dị ihe maka na onye nọ na mmụọ abụghị the right the choosing one mmụọ ama adịle omenwe the better power ịdị mmụọ ozi mmụọ agha ya ntị ihe ọ na-eme ebe ahụ abụrụ na ọ dị aga iji ebe a je chụcha aja ọ dị ka ha sị na ijiri ebe a je ọsọ je gboro nwa ọkụ rie ijegoro n'afọ ka na-apụta maka na onye chụrụ aja anwa adịrọwo dị so mụ nwere onwe masị nwa dị ya na mgbe nna-achị bido dibịa ejikwa m
oke ọbara nnekwu jigasịa ụmụ akụrụngwa ndị ọzọ ma akwa ọcha ma taba imoroko wee jekwa na asị na mmụọ ikwu nne m ka onye nọ na ya bụ mmụọ gụọrọ m ọfọ mana eji emechi ihe niile ahụ o mere babashi nwere nke gara aga njụbazie afa gịnị mere na ọ gara ọ sị m na onye na-ebe ahụ abụrụ the right person so na ihe niile ọ na-eme ebe ahụ bansa that is mbọsị ji wee kwụsị ije na ebe ahụ onye nwa nọ dọtara ya instead zi ya bụ mmụọ ikwu nne m ahụ mkpụgota na tempụl ya abụzi nke na-egburu anụ na-echukwu ya ọ na-adịrị mmiri na-alụrụ m ọrụ dọtara ya andị na mụnwa dupliketiri ekpọta ya na tempụl o nwere mmadụ ọ bụla egwu n'ọsọ oke ọbụla nnegwu ka eji kpọtụ ewu to the right materials ndị ọzọ ihe imewu wrong isi na ọdụrọ possible if you are a called one n'ụzọ pụrụ iche ikwu okwu dị mmụọ egebe ntị dọtara ya after na ndị Igbo kwuru ikwu si na na-ejide ọchị n'aka kwụọ ụkwara ndị mmụọ egebe ntị mana ihe imewu wrong n'onye si na ọdụrọ possible ka m gwazie one thing that will shock you ewee mesịa nwa nnukwu nna ya direct son of that nnukwu nna ya nwa feburu that arụsị ikwu nne m originally the last person nọchara 100 and something years were nọrọ ebe ọ nọ na Lagos maka ọwa ịpụta apịawa ya azụ ọchụbazie ese wee sị ya na mmụọ si ya nata na onye nwa bụ the right person ga-efe that mmụọ ahụ mgbe ọ natara mana before ọ nata ofu ofe ga-ejego mmanye na banyere ebe awa mmụọ akpọtụrụ gbuo sorry ofu ofe ga-ejego banye ebe a akpọtụrụ mmụọ na-eme kasị ofe ihe mana o mere mmụọ adịrị ile so onye nke abụọ agbadataziri ewu the right person mmụọ chuzuru wee gbadata mana ya na onye nke ọzọ ama eje n'ụzọ onye ga-abụ chief priest and onye nke agbadatakwa anụ ọrụ maria dibịa maria wee sị ya na ihe ọ ga-eme afa wee gwa ya na ihe ọ ga-eme bụ ya jee kpọtuo mmụọ anwa na be nke ya ka mmụọ akwụdoro ya ka o wee na-arụ ọrụ ịzọ ndụ ndị mmadụ pending mgbe onye anwa that intrude anwa nọ n'obi anwa nọ na okwu mmụọ a ga-apụ ịpụta ya so wee chụwa nwa diana onye bụ nwa diana ga-edere onye bụ ọrụ ọmụ ga-abịa akpọ ọbụga ma nọrọ m ihe ego na ihe a chọrọ bụ ka ejee na jawa opi na isi mmiri ebe ya bụ arụsị nọ na mmiri ka eje kpọgote ya n'elu ana kwụọrụ ya ụlọ n'ebe ọ ga-anọ na be the right person ahụ ọ chọrọ ka ọ na-enyegoro ya nri pending mgbe the right person ahụ mere ọkụpai ebe a kpọgotere ya n'elu ana ga-apụ tụọ mmụọ ka a kpọrọ asị nwa diana wee were ụmụ ihe ndị enidiri wee jewe ebe anwa anyị ruru ebe anwa kenechaa mmụọ mee etu esi eme were ihe ọnụ na-eri anyị ji wee jedo iri mmiri ya bịazie n'ihu mmụọ wee gwa mmụọ na ihe m na-achọ ime dịka nwa diana ka o so m na anyị chọrọ ka anyị kpọgote ya n'elu ala ka ọ bịa nọrọ na be onye nke anwa ọ bụ onye ọ chọrọ na-enye nri na onye a ga na-enye ya nri ụbọchị eke ụbọchị eji emedo mmụọ anwa agbakwucha ọmụnwa bụ dibịa jee lụchaa dị ọlụ alụchaa dị ọlụ anwa ma ọkụkọ ma ihe nnu ahụrie ma ihe niile anyị ji wee jee detin alụchaa dị ọlụ wee gwazie mmụọ si ya biko ya gosi anyị saịn anyị mechara were ụfọdụ ihe na mmụọ anwa anyị ji wee nata so si mmụọ ya nye anyị saịn gosiri na ọlụ anyị bịa alụ n'oso anyị wee na anyị wee jee n'ihu mmụọ anwa n'ebe a na mmụọ anwa o nwere ngwu ozizi ngwu na-etolite etolite ọ kawa obere ngwu ọ kawa ngwu ya awụ ihe dịka of this height of from here to this place obere ngwu na wee buchie ọkụ wee were uwe wee sị ya mmụọ ya na ure ma na anyị na-ewere ngwu a na ọ bụrụ na ọlụ anyị bịa alụ taa na ya bụ mmụọ nwa ogwugwu ụzọ olu bụ arụsị ikwu nne m n'oso anyị ana oso anyị wee naba ya na-agwaghị ihe mere n'ọkọchị n'oso anyị anata n'ebe anyị na-akpọta ya ka akpọtuo ya ka ọ nọ n'ebe a na-alụ ọrụ pending mgbe onye a nọ n'ebe ahụ onye nọ n'okwu ya akpọgota n'elu nke ọ bụrụ onye ọ dịrị nọ pending mgbe onye a ga-apụ na ọ bụrụ na oso
ya ma edisi ngwu a m fotara n'ebe anwa ọ bụrụ na anyị daduo na anyị ga-etinye n'ala n'ebe a chọrọ ịkpọtụ ekita ọ bụrụ na oso anyị gbagota ya mee ka ngwu a survive mana ọ bụrụ na ngwu a nwụọ anyị marụ na osoro anyị wee gbagota ya na agwaghị ya mere n'oge ọkọchị tipikal ọkọchị ihe mere na m gbagotara ndọtuo werekwa oke etu esi eme ndọtuo dị mmụọ chi ihu na anyanwụ dọtuo dị mmụọ na ebe ahụ si anọ gbuo ori oke ọbara nnekwu wepụta ọfụ eji ewata ọfụ a ga-eji wee na-enye enyi wepụta ihe niile mee mmemme niile etu esi eme wee mee install mechaa install weruzie ngwu a wee sị ya ọ bụrụ na kpọọ ya nne ọza kpọọ ya nne si ya na ọ bụrụ na ya wee ogwugwu ụzọ olu so wee gbagota dịka nwa di ya n'ebe a kpọtụrụ ya mee ka ngwu a survive ọ bụrụ na ọ soro gbagota ngwu a ya nwụọ anyị tinye bedevi mmiri disi ngwu bịa na-eto ya isi after 1 week bịakwa ọbụna ngwu a na-emesiri onwe ya ọfụma taa ọjị na data ebe a kpọtụrụ ya ka ọtụtụ ndị nwa di ya na-ejezi ka this rightful person chụọrọ ha aja n'afọ alụsị ahụ so ndị mmadụ na-ejezi ibido mgbe a na-eme rufi of the obi ya ebe ndị mmadụ ga-anọ wee na-eche tọn ha ọmụwa butere osisi anyị ji si tozie ewee kụọ the skeleton ife emetaje ndị mmadụ nyegasịkọzi aka arụ nke ahụ ọga dọtara ya ihe m na-achọ ịkọwalụ gị bụ na we duplicated it we install it nwere mmadụ egburu ọ bụrụ na ụfọdụ ndị n'ọdịnala ebe a bụ ga ndị honest enough o nwere obodo nwere ike wepụta ọ bụrụ na o nwere ọgwụ agwọrọ na kọmpaụnd ọ na-enye nsogbu ọgwụ agwọrọ ọ bụrụ na agwọrọ ọgwụ agwọ na ọgwọrọ ọgwụ ọ bụrụ na mmadụ ji ebute ọgwụ ya nwụnye na kọmpaụnd na-enye nsogbu o nwere ndị ga-abịa na ọgwụrụ nzu nkịtị nzu mmụọ nzu arụsị ka m mewere nye ha sị ya nwa je na kọmpaụnd etu a dedebe na ọnwa anọ ọgwụ ọbụla agwụrụ ebe a na ọgwụ a ga-emebie ihe ọ na-eto ya nọkịta ahụ ndị na-eme dibịa wee wụ na ị chọrọ ije nweta arụsị ikwu nne gị ihe ị na-edere wee ije gwacha aka ji ọfọ ebe anwa ọ bụgoro na nzu bụrụ edo bụrụ ihe ọbụla o wetara na arụsị a nye gị ya ọ gwaghị etu ị ga-esi wee mee ị nara oge itinye ya n'ọkụ chee ihu na anyanwụ gbuorie ọ bụrụ mmụọ na-eri oke ọbara nnekwu o nwegasị gbuorie oke ọbara nnekwu gwa gị ihe ị ga-eme imechara na ya mmụọ abata na ya ịghọtara ya so onye ọha na-asị gị na-eji mmadụ wee mee install na aghọrị gị ịghọtago ihe niile ahụ falsehood ndị anyarị kwuru against ọdịnala in order to give ọdịnala bad name in order to hang ọdịnala. Ana m achọ ịgwa nke bụ eziokwu akpọtugo m ọtụtụ mmụọ dị iche iche ha nọrọ ọrụ onwere nke egburu mmadụ mmụọ niile nọ n'Ugochi tụwara na tempụl emere stọọ nke onye n'oche ma Nijele onwere nke egburu mmadụ ihe niile sacrifice of the blood animal. So ọ bụrụ na mmadụ bịa na-asị gị na arụsị bụ na egburu mmadụ ọ bụrụ na onye aghọtara arụsị enwụrụ onwe dibịa ma ọ bụ ụfọdụ ndị mmadụ were mmadụ jee sacrifice ya na arụsị they are on their own. That is evil person nọ on the throne wee na-eme mpụrụ ọtọ nọ ọ bụrụ mmụọ si ya mee kama na o ji eme uche aka ya and I can tell you for the fact na o mere ụka iche uche aka ya imeji wee justify all the arụsị na all the arụsị wụ follow the same process ọ bụrụ eziokwu all arụsị follow the same process kama na onye ọjọọ ọnọdụ ka onye pụtara jee tinye aka n'ihe ọjọọ ma ọ nwe dibịa ịpụta afụ ọ na-arụ dibịa na-etinye aka n'ihe ọjọọ ịpụtara isi na ọ dibịa na-eme efu ọ bụrụ eziokwu nwa ndị na-arụ dibịa nka were aka kwụ ọtọ ndị chọrọ ịlụ ogologo ndụ na aga m ọrụ nwa mbụ Ogbuefi EZE-ANA Ugochi to achọrọ ịnọwa 20 years na achọrọ iwe onye okenye my clan I want to ratify some certain things ya asị okenye asị eze na mmemme nwunye so ihe na-achịkọwalụ gị bụ stop saying na-eji mmadụ wee mee install mmụọ ọ bụrụ eziokwu nwere mmadụ eji nye ya ihe niile na-awụ stori falsehood ekwuru ekwu ọtụ ndị mmadụ ndị ọmụtara gbachụọ bụrụzie the story they spread the mara ekwu ụfọdụ falsehood etu a eful emegide and spread falsehood without enweghị concrete evidence
so na-achịkwarụ na ọ bụrụ na o nwere okwu mmụọ emere ụdị ihe dị etu ọtọ na ọ dị etu a ị mara na okwu mmụọ dị etu ahụ na the right person bata na okwu a na-aga akpụ anụ. Ọ bụrụ na okwu mmụọ na nna gị bụ the elders like obodo a na-efe mmụọ na okenye like ọ bụrụ na a na-edobe anyị na be anyị arụsị debe nna onye na-efe ewu the oldest na village wee gwa gị na oldest ahụ na-efie ọ bụrụ na mmụọ gbara gị na ọgụ agba okenye mana ị nọ ọrụ oyibo ma ọ bụ na ife lụrụ na n'ime enwe ike imewe ihe dị na inye mmụọ nri ị nwere ike nominate somebody as caretaker ka ọ na-enyere onye bụ arụsị nri and the tenure of that particular person o nwere ebe mmakwa o mekwara na oraifite onye bụ the elders of a village then additional capable now mgbe a bara ọdịsọ capable ọ point ya onye ofilu ga-abụrụ ya caretaker of his own time. Normal thing na-etu esi eme ihe bụ ị ga-eturo the batin open to ụmụnna e were afa mmadụ one ma one na ụmụnna je gbaa afa mmadụ onye mmụọ ya echuzu ka ọ bụrụ caretaker. Mana ịmagoro nakwa n'ụwa ihe na onwe ndị ọ ga-abụ ọ bụrụ ụfọdụ nwere ike ịnominate nwanne ya nwoke ma ọ nominate ya nwa ya ka ọ na-anọchite anya as caretaker mana tenọ nwa ya anwa ma ọ nwanne ya nwoke anwa ma ọ whoever caretaker ọ nominated elapsed immediately the man passed on because ọ bụrụ the rightful person bụ Akajiọfọ. Akajiọfọ abụrụ ihe a na-aghọta n'anya. The only way you can be Akajiọfọ bụ either na the okenye ụmụnna n'oruru gị ma ọ bụ na okenye onye oruru adọrọ interested wee hand ya gị over as a young boy o filu ga-emewu ya. So in that case ịnọzi as a caretaker na-edetara ya onye ahụ anya you must be giving the person feedback and the tenure will only last as long as the person is still alive. So it's not a big deal. It's not a big deal. All the simple one they know by virtue of na onye ụmụnna ha dị closer to them or na nnafa bụ the oldest bụrụ okenye by that virtue of that singular privilege. Nna ya anwa bụrụ okenye nne ya nwere ike isi ya nwa m ngwa gara enyere m mmụọ nri on my behalf ma ọ bụrụ ọnkụ ya nwere ike isi ya nwoke gara enyere m ogwugwu nri on my behalf. But how long the person will stay there depends on how long onye ahụ ọ na-anọchite anya ya last on earth. Ịghọtara ya? So ihe gbasara onye na mmụọ bụ mmụọ ihe na-achịkọwara tata bụ ya sị na ihe m kwuru bụ na arụsị bụ a pure spirit called down with your ọfọ oke ọfọ na nkwekọrịta wee nwee ọgbụgba ndụ ya na ụmụ mmụọ. Etu a ka ọ dịkwa ụfọdụ mmụọ dị iche iche akpọtụ na ngwuru dị iche iche eji wee nwee chekwa ngwuru. Etu a ka esi kpọtụkwu ya ịkpọtụ ha na mmụọ debe ihe ndị kwesịrị bido gbuwere ya anụ mmụọ a na-achaki. Ịghọtara ya? So nwere ihe dịka na ya na-eji mmadụ wee hiwe nke ọbụla onwe nke ọbụla egburu mmadụ ịmanụ in error and that error si n'aka subsequent leaders or chief priest bata anọ bụrụ an evil person wee commit that stable act. But I can tell you o meghị n'izu mee na ọnwa mgbe ọnwụ na onye anwa passed on before onye ọzọ a na-aba nnata okwu mmụọ anwa a ga-agba afa agbacha afa ọ ga-apụtakwu n'afa na-enwere alụ the previous person nọrọ n'okwu a mere na a ga-akpụ ya bụ alụ. Ghọtara ya? Agbụcha anya bụ alụ anwa before the new person will take over. Ya gazienụ inwe ajụjụ na ihe a nkwa taa bụ ihe omimi niile kwesịrị ịma gbasara arụsị and arụsị installation. Kịta ewego nga anya na arụsị abụrụ ihe a na ihe a bụ arụsị bụ Angelu nke Chukwu agbọtụrụ ka ọ nọrọ in our midst maka ọdịmma nke anyị. Agbọtụrụ mmụọ dị iche iche agwa nke na mmiri even the stream mmiri na rivers anyị nwere around kpọtụrụ ya through the help of the elements. Akwụkwọ agaghị na ebe niile atụrụ ana
bụkwa mkpọtụ ka akpọtụrụ mmụọ n'afọ maka ala. Ghọtara ya? Inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp 08057837672. Aga m enyere gị aka. Eche watch video improve jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, ma ọ bụ ijee na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ị na-echa vidio a tụsarịa ndị ya dọnụ ka anyị mee obere okwu n'ala ka anyị wee nye ngozi ikpeazụ. Ya gazie. Odinana bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'ọfọ. Ụfọdụ bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'ọfọ. Nwanne m kwere n'okwu Chineke, kwere ya gazie n'ọfọ. Odinana bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'ọfọ. Nwanne m kwere n'okwu Chineke, kwere ya gazie n'ọfọ. Odinana bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'ọfọ. Odinana bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'ọfọ. Ka anyị dọbiri ebe ahụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngozi n'isi all my children all over the world, all my friends and well wishers, ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị niile ihe anyị na-eme n'Ugochi tubelu ọtara tempụl na-amasị. Ekwuo m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ụlọ sị ka ihe na-ekweghị omume bidokwawa omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Let there be curse breaking, let there be open doors, let there be miracle upon your life. Na bido tata na unu na-agba mbọ na unu ga na-agbata ihe na ihe ọbụla unu na-eme unu ji enweta ego, ma ọmaka ga na-emere unu, na nwoke ga na-afụ unu n'anya, nwaanyị na-afụ unu n'anya, na onye chụgbara unu ga-ada. Onye mejọrọ unu na-achụkwazi onye a ga-adakwazi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. A sị na Arusi tata ga-agbara anyị mma, na anyị ga-enweta good news, ihe ọma ga-ebido mewere anyị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Daalụnụ, ya gazienụ n'ọfọ.